ọ na-abụ ede ruoro nwaanyị o chefu onye kọrọ ya emegbucha nwa nkwụ ụbọchị igwe achọnwakwa nwa nkwụ ikwu ebute nri ọgbakọta ala azụ ọrịa ala ofeke o chefuo dibịa gwọrọ ya mana otu ihe o chefuru bụ na onye riri anwụ ebila ji ebi ụgwọ maka na ewu dina n'ala dina na akpụkpọ ya ntị adịkwa o nwere ndị na-anọ n'ụwa ha anaghị echeta Chukwu ha na-eji maka ihe na-adakwasị ha wee cheta Chukwu mana mgbe Chukwu zara ha ekpere ya bụ ofeke chefuzie dibịa gwọrọ ya ugboro ole ka i kwere Chukwu nkwa si ya na ọ napụta gị n'arịrịa ma ọ bụ na nsogbu a na ị ga-efegide ya na ị gaghị echefu ya echefu na ị ga-eji ihe dị otu a kelee ya na ị gaghị efegide ya laa azụ onye ahụ i kwere nkwa wee lee gị anya n'obi lee gị anya n'ume wee mere gị ebere napụta gị gwọọ gị dowezie eze ka njini na-akwụ ọka taa ọ bụghịzi ihe kwuru ka a na-eme chere ka m wụọ gị ụkwụ n'ala agha dara n'otu obodo a na-ejidesi ụmụ okorobịa nọ n'obodo ahụ na-etinye n'amị esoro jide otu nwoke aha ya bụ Obi eruo naanị ihu ọgụ na-akwa mgbọ akwagide na mgbọ egbuse ndị otu Obi ewee hụ na ihe akarịala o wee daa n'etiti ndị nwụrụ anwụ mechara ọbara ha kee n'ihu kpaa umere ya ndị ha na ha na-akwa mgbọ ewere bịaruo ebe ndị ya dara wee lee ha wee bụ na ha niile nwụchara anwụ gbasa ụfọdụ buutu wee hụ na ndụ adịghị ha n'ahụ ha elechara na mezie ka ha na-apụ ahụ ọma jijiji na egwu ekweghị Obi nọrọ ka ndị apụchaa ihe fọkwara n'egbe ya bụ naanị otu mgbọ etu a ka Obi si wee were ụjọ wee tipụ ndị iro ya wee lechighi anya azụ wee hụ na ọ mapụna na ọ dị ndụ ọ na-ada holam kacham etu a ka ha si wee malite chụwa Obi ebe ahụ Obi na-agba ọsọ ihe ọ na-ekwu n'obi ya bụ Chineke ị napụta m ga-efegide gị agaghị m echefu gị Obi wee gbagide ọsọ wee gbaruo ebe nkume nọgasị o wee lepụ anya wee hụ gasị oghere nọgasị n'ime nkume ahụ o wee piekpu n'otu ọnụ o piekpurukwe n'ime ọnụ ahụ na-arịọ Chukwu biko napụta m agaghị m efeme gị laa azụ obere oge udude ebido na-akpachi ebe ahụ Obi achọ ka o were aka kopụ ya bụ udude ubi ya si anya chere ya bụgodi udude ahụ na-eme ihe ọ na-eme udude ebido na-akpachi ọnụ ebe ahụ Obi makpuru na-akpachi ya n'ike kpachichaa ya ndị na-achụ Obi agbarute n'ebe ahụ kwụsị ọ na-abụ apụta n'otu ọnụ aka rie mara ihe nọ n'ime ya mara ma ọ bụ ebe ahụ ka Obi piekpuru apụta n'oghere nke ọzọ aka rie nkume na-adasịsị a na-ahụ ihe nọsị n'oghere ihe ahụ gasị ọ bụ dịburu ebe ahụ ka Obi gbakpuru ha akụrichana ndị ọzọ wee ruzie nga ahụ Obi piekpuru ọ bụrụ na ibi n'ala Igbo kachasị ndị bi na steeti Anambra na ị na-achọ ebe ị ga-egota taịls n'ụdị ọbụla ma wụọ taịls ma ndị a na-ama na palọ ma ndị a na-ama na betrum ma ndị a na-ama na kishin n'ebe ọ dị ọnụ ala ngwa egbu n'oge kpọtọrọ Golden Ben Junior Golden Ben na-anọ n'isi ọfịa Ekwulọbịa ọ nọ na ncherịta ihu Mr. Biggs ọ bụ akara ekwentị ya bụ ihe na-ahụ n'ihu ebe a ngwa egbu n'oge ka anyị tụnyere nwanne anyị na ọ bụ ihe dị na be anyị ka eji edozi be anyị ntị adịkwa kpọọ Golden Ben taa ha akụrichana ndị ọzọ wee ruzie nga ahụ Obi piekpuru onye ọka n'isi wee chọọ ka ọ pịarie ebe ahụ kpọọ isi ha ejide ya si ya ma ọ na-ahụkwa ụzọ na ọ bụrụ na mmadụ piekpuru ebe alụlụ odudo a ga-akụchi ihe a na ya hapụ nke ahụ ka hapụgazi ikuri ebe ahụ Obi nọ gbarazie chụmazie agawa ebe ọzọ etu a ka esi napụta Obi mana ịmara na nkwa a na-ekwe nwaanyị n'elu akwa abụọ ya ka a na-emezu nkwa Obi kwere o mechara o mezuzie ya o chefuzie dibịa gwọrọ ya maka na ọ rịala n'anya bụ ofeke gee m ntị anyị na-ekwu maka Obi ka ekwanụ maka gị nwa ị ka chetere nkwa ahụ i kwere ka i chefuo n'okwu ọnụ gị ọ bụgodị na ọ bụghị Chukwu mmadụ ahụ kwanụ onye ahụ ibiri ego si ya na ị ga-akwụ ya taa ma ọ bụ echi ịkwụọ ọnụ ya ka ị chọrọ iritecha onye ahụ zọrọ gị na mkpa mgbe o ji gị n'olu echezọkwana onye ahụ maka ọkụkọ a na-echefu onye furu onye ọdụ n'udu mmiri mgbe ị nọ n'ọrịa ọ dịghị ka ụwa agwụna ikechaa n'ekpe inwezi olileanya dị ndụ wee rịọ Chukwu ya napụta gị ikwe werezie nye gị ndụ chefugo okwu ọnụ gị m sị ka m jụọ maka na ekele onye gwọrọ akịdị werekwa nwee ike ịgwọta ọzọ echefukwana nkwa ahụ maka ọ na-abụ onye dibịa ihe ọ na-eri ọ gaa n'ajọ ọhịa gaa bụọ mbọrọ ntị adịkwa ya gazie